Goomenti Anambra State na njikọ aka ụlọọrụ Industrial Training Fund ITF achịkọbago ọgbakọ nkuzi were mkpụrụ abalị abụọ maka ịchịkọba ọzụzụ maka ndị ọrụ dum nọ n'ụlọọrụ osote aka na-achị Anambra State. Ya bụ ọgbakọ bụ nke were ọnọdụ n'Awka bụ nke ebumnobi ya bụ ịgba nnọọ mbọ hụ na a chọrọ ndị a mmanụ ụzọ pụrụ iche ka ha wee nwee ike mụta ihe dum a tụrụ anya n'aka ha iji wee sonyesie ike n'ọchịchị ọkammụta Chukwuma Soludo. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-agwa ndị ahụ okwu, onye ji ọkwa osote aka na-achị steeti a bụ Dọkịta Onyekachukwu Ibezim kọwara na ya bụ ọzụzụ a na-azụ ndị na-alụ ọrụ n'okpuru ụlọọrụ ya so nnọọ n'otu n'ime mbọ dị iche iche ọchịchị Prọfesọ Chukwuma Soludo na-agba iji wee hụ na ndị na-alụ ọrụ na steeti a na-arụpụta ihe ha kwesịrị ịrụpụta. N'okwu nke ya na mbụ, onye ji ọkwa ITF Awka Area Manager bụ Oriakụ Ndidi Amaka Ekong nọrọ oge ọ na-akọwa ọzụzụ dịka ihe na-enye aka ịzụpụta ndị na-enye aka iwulite ụlọọrụ ma mekwezie ka a na-arụpụta ihe a na-ahụ anya n'ụlọọrụ ọbụla. Kwue na ya bụ ụlọọrụ ITF bụ nke okenọrụ ya bụ ịzụ ndị ọrụ bekee nakwazi ndị ọrụ nnọrọ onwe niile nọ na Naịjirịa ịhụ na a na-arụ ọrụ otu o si wee kwesie. N'aka nke ya, onye ji ọkwa onye isi ndị ọrụ bekee nọ na steeti a bụ ọkaikpe Theodora Igwegbe nke ọ bụ onye nọchite anya ya bụ onye ji ọkwa direktọ na-ahụ maka ọrụ na ya bụ ụlọọrụ bụ Maazị Adebayo Ojoyinka toro nnọọ gọvanọ steeti a bụ Soludo maka otu o si agbanyesi ike ịhụ na ndị ọrụ bekee na steeti a na-eme ọfụma ma gosipụta olileanya o nwere na ọnọdụ ndị ọrụ bekee na steeti a ga-akawanye mma n'okpuru ọchịchị gọvanọ Soludo, ebe ọ kwukwaziri nkwa na ndị ọrụ bekee nọ na steeti a ga-agbanyesiwu ike ịhụ na okenọrụ dịrị ha inyere aka hụ na ebumnobi gọọmenti Soludo pụtara ihe n'oge na-adịghị anya. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.